Good morning, everyone. Good morning, everybody. Ụtụtụ oriọma ndị nke m. Tata bụ ụbọchị afịa orie. Orie ma mma. Orie wetelu gị ogologo ndụ na arụ isi ike. Orie tata weta ife akụ na ihe enwe. Orie tata wetelu gị mmepe ụzọ. Orie tata ma alụ gị mma. Tata bụ ụbọchị orie. Ife nna agọ n'ụbọchị taa, ọfọ nna agọlụ gị n'ụbọchị tata bụ ka ọmaka mee na ndụ gị. Ya bịa gaziere gị tata, gị bụ onye ọma na-ege m ntị. Ya bịa ma alụ gị mma, gị bụ onye gboo Igbo. Cheta na onye na-anụ onu ya bụ eze nwanyị ọma mmiri Ochendo. Ebe isi anụ ọnụ m n'ụtụtụ a bụ Okija Ihiala Local Government, ọ dị na Anambra Steeti. Ọ ka bụkwa naanị otu akara ekwentị ka m nwere bụ WhatsApp nọmba m 08186113606. Ihe ọma mezolu gị n'ụbọchị tata. Ise. O nwere ihe nchọ ka nkụzie n'ụbọchị tata bụ ụbọchị orie. Ihe dị na spiritual spouse. Spiritual spouse. Di maọbụ nwunye mmụọ. Di mmụọ maọbụ nwunye mmụọ. Ife dị na ya. Ihe a dị na di mmụọ maọbụ nwunye mmụọ, ọ na-agbagwoju ụfọdụ ndị anya. Ụfọdụ ndị aghọtasịrị ọnya bụ ihe. Ụfọdụ ndị aghọtasịrị ntu ya bụ ihe si eme. Ihe a dị na di mmụọ na nwunye mmụọ. Ịlụtụ aka n'ihe di mmụọ na nwunye mmụọ a ga-eme ichetara gị dịka m siri wee gwa gị. Na-adị okike chi ịnọ enwelu n'ọdịnala na omenala Igbo. Adị ebe ịnọ mmadụ nwere ike isi lụọ ụwa. Adị ebe ịnọ mmadụ nwere ike isi bi ụwa. Enwelu ndị bụ ndị eke, ya bụ ndị ọkụ. Enwelu ndị bụ ndị orie, ya bụ ndị mmiri. Enwelu ndị afọ, ya bụ ụmụ anị. Enwelu ndị nkwọ, ya bụ ndị ikuku. Ihe abụgasị ebe dị iche iche mmadụ nwere ike isi were bịa ụwa. And in all this place na-agwa gị kịta, ebe ịnọ a na-agwa gị okwu ya, enwelu consciousness ebe anwa. Enwelu living, enwelu ebim ndụ n'ebe dị ntu a ngwara gị kịta. Enwelu ibi ndụ n'ebe ndị a dị iche iche. Otu a esi eme ya na nke a ifuru onwe anyị kịta, ụwa nke anyị nọ n'ime ya, ntu anwa esi emekwa ya ebe a na-emegasịkwa ya n'ebe ndị anwa dị iche iche mmadụ nwere ike isi bịa n'ụwa nke ọnọ. A na-ebigasịkwa ndụ n'ebe ndị anwa dị iche iche. Ya mere n'ọdịnala Igbo anyị ji wee nwee nkwenye na ọnwụ abụghị isi njedebe nke ndụ. Ọnwụ abụrụ n'ebe ọ kwụsịrị. Mmadụ ihe ọnwụ bụ na isi na nke ị nọ n'ime ya wee gafelu banyekwa to another realm. Isi na realm nke a ị nọ n'ime ya, from this realm ị nọ, iwe gafelu iwe transit to another realm. Ọ ya bụ na mmadụ na-anwụ anwụ dịka isi ekwu na mmadụ na ọnwụ bịalụ wee gbuo mmadụ. Cheta na ntụ ọ dị ebe a ka ọ dịkwa ebe ahụ. Nwa wee bata n'okwu nna gwa gị n'ụbọchị tata bụ di mmụọ, spiritual spouse, di mmụọ. Ihe a na-akpọ di mmụọ emebie n'ụfọdụ ihe na ndụ ndị mmadụ. Ihe a na-akpọ di mmụọ edebego ụfọdụ ndị n'ọnọdụ ihe arịrị. O debego ụfọdụ ndị n'ọnọdụ ihe akwa. Ihe a na-akpọ di mmụọ ọ bụghị onye ọbụla na-enwe ya. Ọ bụrụ na mgbe ahụ ị nọ n'ebe ị nọ bụ na mbụ n'ịnụlụ di. Ụfọdụ na-anụ di anwa nwee ụmụ. Ụfọdụ na-anụ di anwa n'ụwa fa mbụ anwa nwesịa ma ụmụaka mụtacha nwa ebe ahụ ha nọbụ. Along the line ị nwere ike i transit ye from ụwa nke ebe nke anwa ị nọ wee bata na ebe nke a. I transit ye from side anwa ị nọ wee batazie na side nke a nọ kịta.
ị ga-achọpụta na that's your spouse, that's di ahụ ị nụrụ, that's nwunye ahụ ị nụrụ ga-achọ gị na-abịa n'ụwa nke ị nọ n'ime ya. That's di ị nụrụ ebe anwa, that's nwunye ị nụrụ ga-achọlụ gị ma ị chọrọ ya ma ị chọrọ ya, maka na gịnị ya nọ na-agbata ebe ahụ ị nọ bụ before. Gịnị ya nọ bụ ọ bụrụ ife ị ga-agbanarịnwu n'ọsọ, ọ bụrụ ife ị ga-agbanapụnwu, ọ ga-achọlụkwa gị from that rim chọlụ gị bịa na nke ị nọ n'ime ya na-esogharị gị. Kedu ife ya agbata gị n'obi mgbe ị bidoro na-afụ ihe ndị a na ndụ gị? Onye dị mmụọ maọbụ nwunye mmụọ na-eso, ife izi ga-agba gị n'obi bụ na ọ bụ onye gị na ya dị n'agbata dị ihe ahụ. Ọ bụrụ mmụọ bịara imegide gị dịka ndị ụka na-agwa anyị. Afọ onye spiritual husband maọbụ spiritual wife na-enye nsogbu, asị gị chụbụ ya, gị cast bịa, gị bind bịa. Casting and binding ada achụfa. Destroying ma oil, ma anointing water, ma anointing oil, ọ da achụpụ dị mmụọ na-agwa gị. Maka gịnị na gị na onye afọ nọ bụ iwe nwetazi onwe gị wee transit ye wee feta na nke ị nọ na ya kịta. Onye ahụ ga-achọkwa gị bịa. Ụfọdụ ndị ka ọ na-egosi na nlọ, ụfọdụ ndị ka ha na-abịakwute na nlọ na-esho gị. Ị na-afụ onwe gị na nlọ ebe ị na-enwe mmekọ, ebe ị na-have sex na nlọ. In your dream you find out you are having sex in your dream. Ị na-afụ onwe gị na nlọ ebe ị bụrụ nwata nwaanyị, ị na-afụ onwe gị na nlọ enwere particular man na-abịakwutekarị gị in your dream. Ị bụrụ nwata nwoke na-afụkarị na-enwere particular lady na-abịakwutekarị gị in your dream. Mgbe di mmiri gaa ma ọ bụ di mmụọ gaa anụnwa, depending on ka ebe onye si. Ọ bụrụ onye si na mmiri akpọ ọnya na onwelu di mmiri. Mmadụ nwere ike isi n'ọkụ si ebe dị iche iche nwee that spiritual spouse, nwee di mmụọ anwa ọ na-esogharị gị. Ọ bịakwute gị na nlọ, nke ụfọdụ ndị na-emekọtazi na-apụta n'ife, ị na-aga ị na-enotice na ọ dị ka o nwere onye na-eso gị. Ị nọlụ in a private place ma inside your room, ị na-enotice na enwere onye na-abakwute gị. Ị na-feel presence of someone, mana ị bịa negharị anya nwere onye ị ga-afụ. Ị gara afụ the person, mana n'ime onwe gị ọ na-edoga ya na ị na-aga na enwere ọ dị ka o nwere a shadow, na ọ dị ka enwere a human being ma ọ bụ na o nwere a spirit na-eso gị. Mgbe ụfọdụ iso bịa n'ụdị ụka fa gwa gị na ị nwere monitoring spirit, gị cancel ba, gị destroy bịa na ị nwere familiar spirit. That familiar spirit akpọrọ ya shows you, familiar bụ ihe ma gị, ihe ịma, shows you that na onye ma gị, ọ mmụọ ma gị, onye gị na ya nọ na-agbata na the rim ị nọ bụ before ifeta na nke ifulu onwe gị. Mgbe ahụ ọ na-abịakwute gị n'izizi, mgbe ahụ ibido nwebe chọpụtaba ihe ndị ahụ n'ebe ị nọ, mgbe ahụ ibido ofu niile enwe mmekọ na nlọ, ihe ahụ ọ bịakwute gị mgbe anwa bụ to show you ka ị nwee ike cheta na enwere onye ịrapụrụ n'ebe nke ọzọ ị nọ wee feta na nke a. Cheta na ngwa gị na ọ bụrụ mmadụ niile na-enwe dị mmụọ, ọ bụrụ onye ọbụla. O nwere onye bụ n'okokporo ka ọ gbasịrị na rim nke ọ nọ bụ wee feta na nke a. Onye dị ntu agaghị enwe any connection with spiritual spouse. Ọ bụrụ onye bụ n'ọnwa agbọghọ ka ọ bụ na the other rim wee feta rim nke ọ nọ, ọ gaghị enwe connection ọbụla with spiritual spouse. Olesi ma ọ bụ onye nwegolu nya onye nugolu di na rim nke ọ nọ bụ before. Mgbe izi ahụ bido na-abịakwute gị, bido na-afụ onwe gị na ị na-enwezi mmekọ na nlọ, ihe o ji wee bịakwute gị mgbe ahụ bụ obi ọma ka o jiri bịa. Ihe o ji wee bịakwute gị mgbe anwa bụ ka ị matakwa na ya nọ. Mana dịka ibidozie na-afụ onwe gị n'ihe a, ibidozie jegharịba n'ụlọ ụka, jebezie n'ụlọ ekpere na-achọ solution, na-achọ na ka ị kansụrụ ọnya, ka ị bandị ya, ka ị mebie ya. Mgbe anwa that your spiritual spouse atọ nụzie dị aggressive. Ọ dịzie ya ka ị na-ebu ya agha, ọ dịzie ya ka ị chọrọzi ya, ọ dịzie ka agbata gị na ya nwa na ị na-achọzi ka ị mebie, na ị na-achụzi ya achụ, ọ tọnụzie dịzie aggressive to you. O bidozie ibuga agha, o bidozie ịgbachiri gị ụzọ. Ọ bụrụ nwaanyị ịnụ dị esibe ike, nwoke bịakwecha gị ọnụ na onye gị na ya kwụsịala okwu marriage, ọkọla ife ọzọ jebe, ị ga-afụ ị ga-abịakwute gị, ọ fụchasịa gị n'anya na mgbe izizi unu na-ayị ọ na-atọ, akpọzie ya marriage uke abati ya. Onye ahụ sizie na ọka ọnụrụ ga-anụrụ mkpochi ụzọ abati ya, nya onye ahụ ebidozie mebe omume dị aṅa. Mgbe ụfọdụ na-asị na village people na fa abịa, ndị achọrọ ka ị nụọ dị na ha abịa, nọ ndị village na fa ejelukwa bịa. Ị gara ama nọ ihe gị na faso na-eme gị ihe anwa, ị gaa ama nọ ihe dị gị na-arụ na-eme gị ihe anwa.
ibidozie na-aga from pillar to post ebe ị na-achọ solution. Spiritual spouse bụ ife a na-ewetula obi wele eso. Ọ bụrụ ife gị dị ngwom. Ọ bụrụ ife ị ga-abịa si ya na ata. Ọ bụrụ ife ji ike eso. Mgbe ahụ ibido mebie fire, destroy be uproot be, ọ bịa na aje kpọtakwuo ndị ọzọ wee bịa torment ba gị. Ije ekpele ije deliverance si na-achụpụ gị na ide afụzikwa ya na ọ da-abịakwutezikwa gị mmekọ. Ị mara na reinforcement ka o jelu ịkpọtakwu ndị otu ya ga-esi wee torment ya gị ọfụma. Efu nwoke bịakwusie okwu, o nwere ike ọ gbazie break, ọ ma nkwezi na-abịa na nlọ anwa na-egosigo onwe ya. That's your spiritual wife. Ọ ma nkwezi na-abịa na nlọ, ọ gba break ịbịa na nlọ, isi na ekpele achụ gị, isi na deliverance ahụ imelụ na-echụpụ gofa, ọ nazie bịa gwalụzie uhie ịchụpụ gị, ọ da-abịazi ịda afụzi ya na nlọ ga-anwa otu anwụ isi afịa, ọ bezie gbachizie ụzọ ibe gị mask dịka nwaanyị. Nwoke fụga ọ na-agba, nwoke gị na ya kwụsịrị okwu ọnụ na ọ rapụ gị. Onye ahụ ike rapụ gị jee n'ụlọ onye ka mma. Onye ahụ nụsizie nwaanyị ochigatazie azụ ka gị na ya mebe ọyị. Ịnọ ọnọdụ o mee gị dị confused na-asị nekwa n'anya. Mana onye bịa buru ka ọ nụọ gị, ọ rapụzie gị jee nụọ another person. Ọ nụsizie another person ochigazie azụ ka unu mebe ọyị. Ije onye kere ife mere ọsị gị na ya ghọtarakwa ihe mere ya mgbe ahụ. Ọ dị mmụọ ka ị nwelụ. Ọ dị ntụ ije n'afa. Afa akọwalụ gị usoro ị ga-esi solu dị mmụọ ga ọ dịrị gị mma. Dị mmụọ ka o si jide onye abụrụ ka o si jide ibia. O nwere ike na rim ịnọbụ before, ọ bụna ị nwere ụmụ ebe anwa, ọ bụna ịmụtago ụmụ side anwa, iwe rapụzie iwe transit etu nke ịfụrụ onwe gị na ịrapụrụ ụmụaka side anwa, ịrapụrụ ụdị side anwa. O nwere ike ịbịa na nke ị nọ n'ime ya, ọ rapụ gị arapụ ịnụọ di, o jee n'afọ ime jide gị, o jee n'ebe afọ ime dị, ịma ntụ ime, ịma mmụọ amụ, o jee ebe a maka na o nwere ndị ịrapụ, o nwere ụmụ ịrapụ na the other rim ineziri anya, o nwere ụmụ ịrapụ side anwa, ọ bezie side a ọ gbalụ ufie na ịma ntụ ime, ịma mmụ nwa, ibido na-aga pillar to post na-ebighali aka, ibido na-achọ ka ị ga-esi wee tọpụ onwe gị na-agbụ anwa, ibido na-achọ kelu ka ị ga-esi wee kewa onwe gị, ka ị ga-esi wee pụ, ka ị ga-esi wee dị free. N'inwelu spiritual spouse onwere alụ dị na ya. Ana m agwa everybody, ọ bụla ife alụ. Spiritual spouse ga-enyelu gị aka ịpụta ife n'ụwa nke ifuru onwe gị ma ọ bụrụ na idozie enye ọfụma, ma ọ bụrụ na imekwata ya. Ịrapụ kansụl zi na ịbindị, ịrapụ ịchụzi afa ya zina na faya ahụ ị na-eme ya nwere ihe ọ na-emeti ya. Faya ahụ ị na-eme ya bụ adding salt to your injury. Faya ahụ ị na-eme ya bụzi ka ọ bịazie dị aggressive, ka your problem nwee ike multiply here. Agwara gị n'ife ọ na-so mmadụ bịa adị eme ya nkewa. Anything see from spiritual, ife ị ga-eme ya bụ appeasement ka Chidimma dele gị ka isi jụọ gị oyi n'ụwa nke ifuru onwe gị na ya. Ya ka nji wesị gị n'ọbala ulu ije n'afa. Ịbịa jee n'afa, afa agbalụ gị na ihe na-eme gị na n'ọdị mmụọ ka ị nwelụ. Na ife ị nwere ihe na-atọment gị ihe na-edistọb gị ihe na-agbachi ụzọ gị, ihe na-ebuga agha abụ dị mmụọ, na-ebu somebody nwelu dị mmụọ. Ị jụọ n'afa kele ife a ga-eji wee ji ije anwa, kele ife a ga-eji wee mee ya ka obi lituo ya, kele ihe a ga-eji wee mee ya ka udo dị. Ọ bụrụ ịgbakasịbụ ya arụ, ọ bụrụ inyebe nsogbu, ọ bụrụ na atụcha atụmatụ dị ntụ, ọ bụrụ na ekwusi ihe dị ntụ a ga-eji wee jee. Depending na side isiri wee bịa ụwa gị, depending ma ọ bụ na mmiri, onye mmiri ka ị bụ, ịma na ibu gị ga-eje na mmiri. Ebuo ibu mmiri, tikonye ya ngwongwo eji eji ije ihe dị mmiri dịkwa iche na ngwongwo eji akwa normal ordinary otu mmiri. Ọ bụrụ ofe ibu eji eme nke eji eme appeasement onye nwelu dị mmiri, ọ dị iche. The content, the materials eji eje ya na adị iche na material eji eje emelu onye mmiri nkịtị appeasement. Ọ bụrụ na eje wele ife ndị atụtụkọta ihe ndị anụnwa spiritual spouse gị, ibulu onye ana, enwere ebe a ga-achụnye aja gị na ana, ibulu onye ikuku, ibulu onye ọkụ, everything abụrụ mmiri.
onye ọbụla abụrụ onye mmiri. ị nwere ike inwe combined elements, ị nwere ike inweta from river n'aka mma gị, ị bịa na from mpa gị inweta air, ọbụna somebody nwere combined elements. ọ ya ka afa ji dị mkpa. ije n'afafa ya akụziri gị usoro, ewere ihe ndị anụnwa jee apịzie di mmiri gị, ịdị free. ọgbalụdebe ufie n'ife ị na-eme, ọkpọchidebe akara aka gị. The more ị na-bind ya na-akasị ya, the more your problem na rise day by day. The more ka ị na-abanye n'ute afụfụ, the more ka ị na-aba n'ime nsogbu, ma ị na-akasị ya na-bind ya. Spiritual spouse adapụ na deliverance, ada emete na deliverance. Stop going to deliverance, ị na-egbu oge. Ka ije na deliverance, ka ị deliver ya ka ọ pụọ. Ị na-waste your time. Enwere usoro ị ga-eji wee soro ya, obi alituo ihe a bụ onye ma gị. Ụfọdụ ndị ụka ga-agwa gị na familiar spirit, kind of familiar. Ị na-akansụl onye ma gị malụ ntọala gị. That familiar idea shows you na onye mụ iru gị mara azụ gị. Before ị na-eje ka ije n'ebe ahụ ị na-eje ka ije kansụl o gbalụgo onwe gị ebe ahụ ị na-eje, oburugo guzo nọ ebe ahụ na-eche gị. Ekpele ada achụpụfa, fire ada achụpụfa. Ihe ị ga-eme bụ isetụlụ fa, ime appeasement ka ọ dịrị gị na mma. This spiritual spouse nwere ike iyibe gị garment of hatred. Imesi ife ọma asị a na-akpọ gị. Imesi ife ọma, kama ife ọma gị ga-akwalụ gị ụzọ, kama ihe ọma ị mere eme ga-ebutelu gị ihe ọma, kama ihe ọma ị mere eme a ga-eme gị appreciate, obuolu gị ilu na asị. Before di mmụọ inwelu emebe gị ụdị ihe a bụ na ije na na-akast ya, ije na na-abind ya. Mgbe ahụ obidozie dị aggressive, obidozie ebube gị agha, imesia mma asị akpọ gị. Spiritual spouse eme na some women, some ladies anụwụdị ruo taa, ị ga-afụ nwaanyị ọmachasịa mma, o nwere onye ada enwe ya. Imekọtarịa, ideberie ka ọ dị mma, imetụrụ obi ọ na-aghasalụ gị ife. Ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị, ọsọ ibulu dibịa, ọsọ ibulu eze nwaanyị. Di mmiri gị, ọ bụrụ somebody nwelu di mmiri, ị bụrụ somebody nwelu this di mmụọ na-agwa gị, depending on ebe i siri bi ụwa nke gị, imekwatarịa, ijikwatarịa, ọ ga na-aghasalụ gị ife. Ijikwatarịa, ọ ga na-eme, ọ na-etisa ya. Until ị bịa dozie ya n'ụzọ dị mma. Ọ balụ gị uru. Ị bịa dozie ya, o wetelu gị ife a. Di mmiri gị na ọ bụ di mmụọ ahụ nwere a lot of role to play in your life, ma ọ bụ na ijite ya ọfụma. O nwere role ọ ga-play. Ọ ga-play role of protection to you, your spiritual spouse. Ọrụ ya bụ to protect you. N'ife ọjọọ ama mme gị. Ọrụ ya bụ to see that n'ife ị na-eme na this room ị nọ na-aga n'iru. Ha ncha ga-eso na forces ị ga-eji wee na-alụ ọrụ dịka onye dibịa maọbụ onye eze nwaanyị. Ha ncha so na forces dị with you ga-enyelu gị aka to excel na this particular room ifulu onwe gị na ya. Mana ọ bụrụ na ọ na-abịakwute gị ntu ahụ, ibido kansụl bịa, mgbanwe obidozi ebube gị agha. Mgbanwe obidozi some people ebe ụmụ nwoke nọ, onwe contract ị na-apọshu, onwere ife ihe ọma ga-esi na ya pụta, enwere ihe ga-efevọ gị, enwe onye na-enye gị promise na ya ga-enyere gị aka, nwunye mmiri gị ma ọ bụ nwunye mmụọ gị ọ bịakwute gị n'alụ, ị nwere na mmekọ with ha, that contract emechie. Ọ na-eme so many people. Ọ bụrụ nwaanyị ndị kwesịrị ifevọ gị ama mfevọ gị as a woman, onye kwe gị nkwa, mmadụ kwe gị nkwa na ọ ga-emelu gị ihe dị ntu a, before imezu nkwa ahụ na-elu, the spiritual spouse ga ọbịa na nlọ. I find out na ọ na-agbabịara na nlọ gị na ya nwee mmekọ. Anything ị na-eche, ihe ọbụla bụ ihe ọma na-abịa n'ụzọ gị, ihe ahụ aghasa. Ihe o ji dị ntu a bụ na ịgbakọtara ya azụ. Ihe o ji dị ntu a bụ na ị na-eme faya. Ihe o ji dị ntu a bụ na ị na-achọ ka ị chụpụ ya, ya gabala onwe ya na ị chọrọzi. Ada eme ya ntu, ada eme ya nkewa.
ibidozie fu na ọ na-abụ mmadụ kwere anaghị nkwa ifu di mmụọ ga ahụ bịa na nlọ ofu na ihe ọma na-achọ ịbịa ọma nkwe ka ị nwee ọṅụ because na anya nwere ọṅụ ọma nkwe ka ị achieve something because na ịrapụrụ ya ọma nkwe ka ihe ọma meelụ gị mmadụ nwere ike ịbụ dibịa mmadụ nwere ike ịbụ eze nwaanyị ihe a na-agwa gị kịta anụnwa bụ spiritual spouse ọ na-atọment the person ọ da-asọ ọkwa ọsọ gị nọlụ ị na-eme dibịa ị na-eme eze nwaanyị iji kwatara your spiritual spouse oke ga-agbụ ị na-atọ ndị ọzọ gị nwa nọ ị na-agbụ ị na-atọ ndị ọzọ gị nwa nọlụ na-agbụ o debe gị n'ọnọdụ ị ga na-ebigharị aka ka o si eji onye a abụrụ ka o si eji onye a ọ dị n'ụdị ntụ o nwere ike isi wee mee mmadụ affect o nwere onye ya anụta di anụta ọbụna nke gị rapụ gị ngwa jee nụọ di ịnụọ di anụọ ọ rapụ gị ịnụọ di mgbe kwesịrị ka ịnụọ di ọ bịara that marriage ọ gbara uhie obido na-afụ ọ na-edestroy mbọ di gị na-agba obido na-agasasị di gị na-agba mbọ na-ana n'iyi emekatazie di gị afụtabazie gị nọ gị nwa bụ uke di gị afụta ọtọnụ spiritual spouse nwere ike tọnụ iru di gị tọnụ ọnya ọ na-afụta gị as an enemy ọ na-afụta gị azị nọ gị nwa bụ the cause of failure ya nọ gị nwa na-eme ya ji ada mba n'ihe ya na-eme ọ na-afight di gị anwa ifu na nwoke nwere ego nwoke kpachasịrị ego ọ bụrụzie mgbe o ji nụta nwaanyị asịzie nọ mgbe o ji nụta nwaanyị ka o ji daa ụbịam mgbe anwa ilo na-asị eju ebe niile ụmụnne di ga-ebido kpọba gị asị chụgharịba gị jee n'afa chọpụta ihe di mmụọ gị na-ana gị jee n'afa chọpụta ihe ọ chọọ ka ị mee jee n'afa chọpụta ka ị ga-esi wee soli ya ka ọ dịrị gị na mma ịchọpụta ya ọ balụ gị ulu ịchọpụta ya onyelu gị aka ka ị mesịrị dị mmiri gị anwa peas ka e wekọrọsịrị ife ndị anwa ọ na-ana gị ihe ọ nalụ mụ ama mbụ ife ọ ga-ana gị depending ka nke onye si dị ya ka nsi gwa gị na all those rim enwelu consciousness die all those rim otu a na-agba nkwụ nụọ nwaanyị ntu a ka a na-emegasịkwa ya n'ebe ndị ahụ dị iche iche ntu a na-anụ nwaanyị mụta nwa ntu a ka ọ dịkwa na other rim ihe nke onye anali ya aga-abụ ihe nke gị ga-ana ọ ya ka afa jide mkpa ka ama that particular thing ọ chọrọ ka ejiri wee bịa ewere ihe ndị ahụ nye ya ọrụ aga aka mgbanwe ifo n'ime na appeasement mgbanwe ifo na gị na ya adịna n'udo mgbanwe ifo na imetụ onye obi ọ dịzịrị gị nwa bụ onye nwelu the spiritual spouse ịgwazi ya doo na ka isi chọọ ya bịazina na nlọ eme ife dị ntu a ya bịazina na nlọ edina gị na nlọ ya bịazina na nlọ edina gị ebutelu gị ya ebutezinalụ gị ihe ọbụla bụ misfortune ya emechizina gị ụzọ na ife ịchọ na gị na ya dị n'udo kịta ihe ịchọ bụ ya si ntu a ya si ntu a nọ ntu ka gị na ya ga-esi wee na-anọ dụtọ n'ime na appeasement dụtọ na ikwetara n'ihe a na-ekwu maka ife na-ewe mmụọ iwe bụ mma ekwenata ihe na-ewe mmụọ iwe bụ ekwerọ m mmụọ atọ mebe gị ihe mmụọ mebe gị ihe ngị nwa bụ mmadụ ka ike ga-agwụ ngị nwa bụ mmadụ bụ ihe ga-asọkọ mmụọ ama mgbalụ gị ọsọ ngị ga-agba ọsọ mgbe ahụ ọfụ na ikwetazina n'ihe a na-ekwu mgbe ahụ ọfụ na n'isi alituo na gị na ịchọpụtana na ya na-eme exist n'inye n'ihe oke ya ị na-agwazi ya okwu ọ na-ege gị ntị ị na-agwazi ya okwu ọ na-anụ ife ị na-agwa ya ị na-agwazi ya na ihe dị ntụ a emelu gị ihe dị ntụ a na ịchọ ka ihe dị ntụ a bata na ndụ gị na ịchọrọ ka o mepelụ gị ụzọ na ịchọrọ ka o tube gị ugo dị nke ife anyị na-anụ dị nke a gị na ya nọ na this room na ịchọrọ ka o mepelụ ya ụzọ ebulu gift to your husband ị na-attract favor maka na ọ chọpụtara na inye n'ihe oke ya ọcha ọ bụrụ ya ga-eme na ịma na-afụ ya once in a while because some people na-esetụrụ si dị mmiri ndị dị mmiri na-enye nsogbu ma ọ bụrụ onye si na mmiri ma ọ bụ ndị dị mmụọ na-enye nsogbu onye si from other rim onye si n'ikuku onye si na ndị si na n'ọkụ ndị si na anị ha esetụrụ si ya dị mmiri o nwere ike ọnọkọtakwa ọgụrụkwa ha abịa fụ ya ahụ na nlọ ha si hei na ọlụ alụlụ fa na ọ gara aga na ọ bịara ọzọ
appeasement email abụrụ ya ga-eme na ọma nnọkọta bịa ọzọ. Ọ bụrụ ya bụ na ịma mfụzikwa ya. Ọ bụrụ ya bụ na ịma nnọkọtazi na nlọ ọ bịakwa. Ọ bụrụ ya bụ na ị nọ alone na ịma feel presence. The only thing the appeasement ga-eme bụ na ọ gaghịzi na-abụ ihe ọ ga na-eme gị abụrụzi ịgbachi ụzọ. Ihe appeasement ahụ ga-eme bụ na mbịakwute ọ na-abịakwute gị abụrụzi nke igbochiri gị ụzọ. Ọ bụrụzi nke ịta gị afụfụ. Ọ bụrụzi nke ịghasasị ife ị na-eme. Because some people na-abụ setụlụ cha agwa ngene isetụlụ ime appeasement marine spiritual sports dị iche, ngwongwo eji eme ya dị iche na nke eji akwụ ọdịnarị ibu dịka onye mmiri. Ụfọdụ ndị na-agba setụlụ cha ya ọ bịa gụlụgụlụgụlụgụlụ ha bụ na ọ gara aga na ya afụkwazi ya ọzọ na ọ bịakwutekwala ya na mgbe a lụsịrị ọlụ anụnwa na ya afụ. Mana ọ dipendiziri ihe ị gwara ya after the appeasement. Ọ dipendiziri agbata gịnị ya nọ. O nwere ike ọ bụzie na ifu somebody gịnị onye ahụ ejide aka na-aga. Ọ bụrụ nwaanyị ifu na ị na-ịbịakwa na nlọ after the zira abrozi for mmekọ. Ọ bịarozi ka gịnị ya nwee mmekọ. Enwezi ike ifu ntu a gịnị ya nụrụ na-akpa nkata. Ifu ntu a gịnị ayili enweghị gịnị ayili kpaghalịsịa. Itetekwa ị na-chigatakwa na rim nke ị nọ. Itetekwa na nke pụtakwa ife na this rim nke ụwa nke ị nọ n'ime ya. N'ife ịgwazili ya na-agbata gịnị ya nọzi after the appeasement inwe ike sị achọrọ m nke mmekọ a. Achọrọ m nke mmekọ a mana adị m asị gị jebele onwe gị ọ bụrụ nkewa. Ihe a na-eme bụ ka udo dị. Ị ka ga na-afụ ya ọ ka ga na-abịa. He is with you to the end of time. Till ibisikwa na rima enwuo a transit ye agwa ngị na ọnwa bụrụ njedebe. You just ihe ga-eme bụ just ka transit to another rim. Ị ga na-afụ ya once in a while. Efe ya apanic na asịna na onye rụrụ gị ọrụ na ọ lụtara ya asịna na ọ bịakwala ọzọ. O nwere ike mgbe anyị lụsịrị ọrụ ahụ gaa mons ebidokwa fụbi ya ọzọ ebidozie gbaghalịba ijechi ya akwa na chọọchị. Inwe ike sị na ka esiri ọrụ gị n'ọdịnala na arụtara ọrụ gị n'ọdịnala ka ijebekwa na chọọchị ka emebi ya faya. Etozi ọkpa na chọọchị a ka eme faya. Nsogbu niile ahụ ndị ahụ niile ihe ndị ahụ niile ị na-agabiga kwụsịbugoronu ọ na-achigatakwara gị azụ. Ihe ndị ahụ niile kwụsịgo na ebidokwa ime ya experience. Imere appeasement dị mmụọ ọ ga-eme gị mana family be di gị omegi nya omega na-afụta gị asa onye akpọrọ asị. Ọ na-aghasa gị. Ị bụrụ na onye eze nwanyị ọ na-aghasa gị. Ị na-akpa agwa na-eme nkịrịnka. Onye na-echa gị anya nwere ife oge na-echata gị n'anya n'ebe ị nọ. Ị na-akpa agwa bụ ị na-akpa na-asị ọ bụ eze nwanyị na-akpa agwa. Ị na-akpa agwa na-abịa ị na-akpa na-asị ọ bụ onye dibịa na-akpa agwa. I setụrụrọ ife gị na faso. I setụrụrọ mmụọ ahụ. That's your spiritual spouse gị na ya so. Gbaa n'afa ka ịma ma ị nwere ya. Ọ bụ na ị nwere isetụrụ onye dị free. Ime appeasement dị free. Ọ bụrụ ibu nkewa. Anybody sị gị bịa ka kewa ka onye ọbụla gaala onwe ya. Onye ahụ chọrọ itinyekwa gị na mmụọ bondage. Onye ahụ chọrọ ka ya tinyekwa gị na mmụọ ya ka ị nọ n'ezigbote ihe ụta. Nwoke na-enwe spiritual wife, nwaanyị na-enwe spiritual husband. Ọ dị both side. Onwere onye na-enwe ya iche. Onwere onye na-enwe iche. Nwoke na-enwe ya, nwaanyị na-enwe ya. Ọ bụrụ na nwoke ọ bụrụkwa so ụmụ nwaanyị ka ọ na-abụ nwaanyị ekwesị nkwa arapụ. Ọ na-emekwa nwoke. Enwelu nwoke ụdịrị ihe a na-enye nsogbu. Nwoke spiritual wife na-enye nsogbu. Ịfụ na nwoke dị ntu a ndị laikiri ama like gị. Nwaanyị laikiri. Nwaanyị nwere mmasị ka ị nụọ ọma nkwe gị di. Onye laikiri abụrụ onye ga na-adagbu gị. Ka o si eme nwoke affect ka na-agwa gị. Ị nwere ike ịfụ nwaanyị. Ọ bụrụ sọsọ nwaanyị ka ọ na-eme ihe. Ọ bụrụ sọ nwaanyị na-efesi promise and fail. Maka ọ na-abịakwutere na promise and fail ọ dịka ọ na side nwaanyị. Ọ bụrụ sọ nwaanyị ka na-eme promise and fail a na-eme ya nwoke. Nwoke nwere ike ịfụ nwaanyị like ya. Nwaanyị fụ nwaanyị ọ masị ya. Onye laikiri ama like gị. Nwaanyị laikiri ọ na-ewetu klaasị gị ọ na-agwa gị na gị nwa dị low n'ebe nyanwa nọ.
ifuzie onye nwere mmasị ifuzie nwaanyị laikiro nwaanyị enwere ife ị ga-eji eme ọ masịrọ gị ọ bụrụzi onye ahụ ga na-adanye gị n'arụ jee n'afa ka ịchọpụta ma ị nwere ife a na-akpọ spiritual wife dịka nwoke. Spiritual wife nwere ike ime nwoke ọnụọ nwaanyị o jide aka n'afọ ime nwaanyị ebido na-agbagharị nwaanyị bidozie na-agbagharị ya ha na-asị na nwaanyị ka o si n'aka mgbe ụfọdụ ọ bụ nwoke ka o si n'aka ọ dị 50-50 emeghị ọfụma na marriage amụtaghị nwa na marriage ọ bụsịrị na nwaanyị ka o si n'aka onwe nke ọ na-abụ ọ bụrụkwa nwoke ka o si n'aka ọ bụrụ nwunye gị nwunye mmụọ ịrapụrụ imezitere ọbịa na this room ị nọ ọgbachi ụzọ ịnụzi nwaanyị nke a ka ị bịa nye bịa nri ọ gasaba ihe ị na-eme n'ime ebe ị rapụrụ nya nwa na inyere ya nke na nke ịnụta nwaanyị nke ịnụta gị na ya nọ na ya ma nkwekwa wee rapụ ihe ọma gị ka ọ pụta ife ka ị nwee ike nyekwa onye nke a ị na-anụzi na this room ịfụrụ onwe gị. ọ gbachielu gị ụzọ ihe a nna gwa ga-emebi gị ife nnukwu ụfọdụ ga-eme gị anụ ọdị esi na di gbapụ ịya afụ nwaanyị ọnụọdị ọmụọ nwa nke izi mụọ nke bụ ọkụrapụ ụmụ ya uje ọyịla ala na-akwụgharị mgbe ọ ga-ebido wee mebe gị ụdị ife a mgbe spiritual spouse ya ebido tinyebe gị n'ụdị ọnọdụ a bụ n'ime na ya faya ịba ndị anya ya kastie ya ọ na-abịa ọ na-egosi gị onwe ya ọ na-apụta na nlọ gị ị na-aga dị ka onwe shadow na-eso gị ịnọ n'ime ụlọ ị na-efe na-enwe presence na onwe somebody nọ with you ị na-afa ya n'aka site na bind mgbe anwụ ọ dịzi aggressive ọ na-etinye aka ebe na ebe ka ya frustrate gị o bidozie na-aghasasị ihe dị shọ na ya ọ ga-eme gị ọ ga-achụpụ gị be di gị. Spiritual spouse nere anya idoziro o nwere ike na that room mgbe ahụ ị nụrụ ya ọ bụrụ na unu amụtara nwa na unu akara ọmụta nwa iwe transit ebata na nke a ọ gaghị ekwe ka ị mụọ nwa ọ ga-abịa na this room gbachie ụzọ ịmụ nwa until eme that appeasement tinye ihe ndị ekwesịrị ngwongwo ekwesịrị iji mee appeasement ahụ ga-abụ o were ya okutekwa nwa etinyere ya bebi nwoke tinyere ya bebi nwaanyị wee apizie nwunye mmiri gị anwa o welukwa bebi anwa asị nwa okulukwu ya asị nwa wee were ya wee na-enwe ndidi wee na-eche gị ka ị meresi ya na rim nke ị nọ because you are going ị na-apụ apụ ya ebe anyị nọ is not our home ọ bụrụ be anyị ọ transit you come bịakwa ọzọ transit nye otu ọ ya bụ ọnwa bụrụ isi njere maọbụ na nwa ijebe ọkụ mmụọ maọbụ nwa ijebe enigwe onwere ebe enigwe dị onwere ebe ọkụ mmụọ onwere ọkụ mmụọ ije ka ije onwere enigwe ije ka ije ewere ife ndị a ga-eji wee metuo ya obi o butebelu gị ife ọma otube gị ugo iwee bie ndụ ị bịara ibi n'ụwa imerie ntụ ahụ ọ ga-frustrate gị ọ ga-eme gị amụta nwa ịhapụ ụmụ gị dịka nwaanyị ịrapụ ụmụ gị na-eme nkwugharị ịfụ mmadụ ịfụ nwaanyị ọ mụọ na nwoke mụọ nwaanyị bedie ọ kụrapụ ụmụ ya manye isi n'ọhịa na-agagharị ịfụ nwaanyị ịfụ onye bugodu n'eze nwaanyị ọ na-eme nkwugharị onye fi ọ na-asị kele ụdị eze nwaanyị dị ihe nke ụfọdụ asị na ndị eze nwaanyị na-emeta nkwugharị ijitere mmụọ gị na ya so ijitere ọfa debefe ọfụma ha eme gị yeye ya ha eme gị bụrụ ihe nkọcha so gị ihe nkọcha dị na ndụ gị ịfụ onye eze nwaanyị onwe di ọ rapụ die mmanya isi n'ọhịa na-akwụgharị na-achọ ndị dibịa ya na ya na-agagharị ọ hapụ die o medie sidon de luk di ya abụ ife di ya abụ ya mmadụ ọ na-achọ ndị dibịa ọ ya dị na-eso na-akwụgharị from dibịa to dibịa ọ na-amagharị ọma nna ofu ebe o nwere ebe ọma nsi wee mega fet ma ọ bụ na ijitere ya nke ọma ma ọ bụ na idozitere ya nke ọma mana ọ bụ na idozie ya inwe udo inwe peace n'ebe ị nọ ọ ihe a ka m sị ka m lụtụrụ gị aka taata bụ ụbọchị afịa orie cheta na onye ka na anụ onye ya bụ eze nwaanyị ọma mmiri Ochendo ebe ịkasị anụ ọnụ m bụ Ọkịja Ihiala Local Government ọ dị na Anambra steeti ọ ka bụkwa naanị otu akara ekwentị ka m nwere na WhatsApp ekwena ka anybody scam gị ekwena ka mmadụ scam gị
Only one WhatsApp number can we 081-861-13606. Anybody able for another number na bronca. Able follow my picture, 18 picture, man obro number mbologi or boromwa. I have only one Facebook page as a one yoma milli page. One Facebook profile as a one yoma milli. And the one Facebook group. One lobuni putalo if for my teachings. If for my life, if for my video, ekwena mmadụ scam wogi. Aka m na ebe a onwe ajụjụ nwelo. Aga m achịkọta mgbe na-adịghị anya. Onwe ajụjụ nwelo na this teaching. Onwe ajụjụ nwelo n'ihe ndị a nkụziri, n'ihe ndị a nkọwalụ. I nwere ohere kịta ịjụ m ajụjụ gị. Aga m asa gị ntu m si wee malụ. Daalụ rinne. Blessing Owu nwanne. Please let me have your contact details. Contact him over my WhatsApp number. Blessing Owu nwanne. My WhatsApp number bo 081-861-13606. Oya the only WhatsApp number nwelo. Anywhere full WhatsApp number na bronco obulom. Inwelo heri jumu ajụjụ gị. Aga m achịkọta this live video nwa nke oge kita obere oge aga m achịkọta. If you have any question pertaining this my teaching on spiritual spoils, enwe feature ijum ịdị free ijum ajụjụ gị kita aka m n'ebe a. Michael Chijioke daalụ rinne ya gazielu gị ekenelu gị Slim Queen. Thank you so much. Daalụ nne. Inwelu chance kita ijum ajụjụ gị ọ bụ na nwere any question. Okay, Emmanuel Ochman Ugebenajo sim, what is the benefit of marrying Ezenwanyị? Ịnụ Ezenwanyị ulu dị ya. Ma ọ bụrụ na idozite nwe ihe ya na ya kwụ ọfụma. Ulu dị na ya, ma ọ bụrụ na gị nwa bụ nwoke ga-anagide nwe ihe ya na ya so nye nwofe ọnọdụ dozite nwofa. Ọ bụrụ na ịma ndozite nwunye ha na ya so n'ịma nkwụ like na ịnụta onye bụ Ezenwanyị ịjụ na ọma mmekọọlụ ya ịnụtala Ezenwanyị ịjụ na ọma nza oku ezumezu ya na ya so kpọrọ ya oku anwa ndị ahụ ya na ya so ga-atọ ọnụ mebe gị nwa bụ nwoke ihe onye ka nji wesị gị uru dị ya ma ọ bụrụ na ị ga-emekwa nwunye ọ bụrụ na ị ga-edozi ha ka ha nọrọ ọfụma ifu na ị ga-enweta ulu na ya mana ọ bụrụ na ịma ndozi nwufa na ịma nnabata otu ya ọ bụrụ onye otu ọgbanje ịnabata ya ọ bụrụ onye otu ndị mmiri ịnabata ya ọ bụrụ onye otu ikuku idozie fanye fa ọnọdụ imerọ ntu a fa ga-atọ ọnụ against you. Crown Denny or say Queen Mother, please can I be praying and then inviting my spiritual in my prayers? Yes. Ina go foggy dịka onye ọdịnala na omenala Igbo ị ga-akpọku n'ife gị na faso kpọkuo chi gị kpọkuo iburu onye nwe spiritual spouse iburu onye nwelu di mmụọ anụnwa ị ga-akpọkuchasị ya ọha ncha so n'ihe na-emelu gị ife ọha ncha so na forces so na-emelu gị ihe ị ga-akpọku ha ma ị na-aga ọjị gị ma ị na-aga ọfọ gị. Favor Ndidamaka, can one reincarnate through her much? Because I asked my Ndotu and to show me my chi, and I saw my late mom, and I don't even dream of her. Your late mother, isi chigi ya gosigi onye lologo ụwa na nlo ya bịa na nlo gosigi one gosigi your mom. O nwere ike your mom ọ bụrụ ofu onye reincarnate gị na ya. Wele ọjị jee n'iru anyanwụ. Wele ọjị chee n'iru anyanwụ. Chele iru anyanwụ iwele ọjị pụta n'iru anyanwụ kwubi okwu n'ọjị anwa. Si chi gị ya pụta ife ọfụma ka ịghọta ihe ọ na-ekwu. Your mother bụ nne mụrụ gị and you know her very well. Ịmana ya no itogo mara your mother. Ọ na-egosikwazi chi ga na-egosi gị ya mgbe ị na-ayọ ka ịmata onye bụ onye ụwa. O nwere ike ọ bụrụ ofu onye lọrọ gị na your mom ụwa. Wele ọjị jee n'iru anyanwụ ka ọ dị clear ka ọ pụta ife. Okay, I'll see. I didn't get your number well. 081-861-13606. I said, please, as a can someone say to her, I will at another place, not in her husband's place. Agugi, that's your creativity, that's your energy. I want to neighbor na makalese mma. Ebo na makabro ni nwere ike idozi nwuzi ebe ọzọ dịka ka ife sedelege. Ka ọnọdụ sedelege. Ọ bụ na ị nwere ebe o nwere ike ide, ị nwere ike idozi ọnụ agwụ gị ebe ọzọ, ị nwere ike ihikwakwa agwụ gị be your spiritual mentor. Bụ onye na-eme ntọ gị spiritually, agwụ gị nwere ike ịdị there. Mana ebe agwụ gị ga-aka mma ka ọ dịrị bụ n'ezi nna gị.
ibulu nwaanyị na-anụbero di agwụ gị ga-adịnwu na be nna gị ibulu nwaanyị nụgolu di ọ bụ na a na-emekpaga arụ na be di gị agwụ gị nwere ike ịnọ na be nna gị ị nwere ike ịdapụ agwụ gị ọ dịrị be nna gị mana ọ bụrụ na ihe niile a na-enwero and agwụ enyebego gị nsogbu agwụ agasabe gị ihe ị nwere ike ịhapụ agwụ gị na be your spiritual mentor. Yes. Ebuka Osimu, what if my wife says she will not do it, that she does not have spiritual husband? Ọ bụrụ na ị na-agwa nwunye gị na ị na-afụta na ụdị ihe a na-eme nwunye gị and n'ije na afa ị ga-agba mbọ ka ị confirm mụọ through afa ka ị wee dị sure ihe ị na-ekwu. Ọ bụ na ije na afa afa na-agba na di gị na nwunye gị nwere ihe dị ntu a ọ sị na ya chọrọ ịma maka ya chọrọ ịma ihe dị na ya na ya chọrọ isetụlụ fa gbachi ya nkịtị ihe ma ọ bụ iwere ọjị na-akpọku mmụọ ndị gị na faso gwa mmụọ ndị gị na-asụ si ha metụ ya aka ka ọ realize ya ka ọ ghọta na ife a bụ ife dị mkpa kwesịrị ka emee ka ọ wee dịrị ngịnị maka na ngịwa bụ nwoke ka ọ ga na-ebu agha ngịwa bụ nwoke ka dat dị mmiri ahụ ma ọ bụ dị mmụọ ya ahụ ga na-emebiri ihe ngịwa bụ nwoke ga-anọ n'ihe afụfụ ya. So were ọjị na-aga ọfọ ka obi nwunye gị nwee ike tụgharịa ka ọ ghọta na ihe a bụ ihe dị mkpa bụ ihe kwesịrị ime ka ọ wee dịrị gị na ya mma. Daalụ. Please, what's different between Chi Onyowa and Agwu? Michael Chijioke. To my own belief, agwalongi no depending na alulu folu or depending na alusi olu ike. Now, the nkwenye nke munwa, do what works for you. That is what I told everybody. Me ife imalu nke favologe mebia. Chi no Onyowa bo fi ife to me. Chi no Onyowa na ma go chi no Onyowa as one as ofu. Adam akpochi na chi dị iche. Some people will tell you na chi bụ guardian angel. Onyowa bụ your reincarnator. They cannot do without each other. Your reincarnator cannot do without your guidance spirit. They are the same. The only thing different is your agwu. Agwu abụrụ ya bụ chi ma ọ bụ abụrụ ya bụ onyowa gị agwu dị iche. Yes. Crown Denny. Osenkwe mother, can I prepare my chi by myself? Ọ bụrụ na ime bubero ya jee na nke ndị ọkachamalụ jekwu dibia ọya ka eji enwe dibia jekwu eze nwanyị ọya ka eji enwe spiritualist ka ọ kwadolu gị ife chi gị jekwu onye ma anya ya ekere ọlụ eke jekwu onye ma anya ya ịchọ isi be nna gị chọlụ ka ọ kwadolu gị chi ka ọ kpọbatalụ gị chi n'ụlọ ka ọ kpọbatalụ gị onye ụwa gị n'ụlọ kpọbatalụ gị chi n'ụlọ ka ọ dị ile ka ọ dịrị gị ile ọ kpọbatasịalụ gị a spiritualist dibia maọbụ eze nwaanyị mesizielu gị that first one kpọbatasịalụ gị nke izizi anwa you can be feeding your chi on your own. Ị nwere ike ị na-enyezi chi gị nri n'onwe gị. Yes. Ị nwere ike ị na-abịa with your questions. Onwe ajụjụ ị nwere ịjụ m na this teaching m melụ kịta because na aga m achịkọta nwa obele oge na m ga-achịkọta this live video. Ọ ka bụ eze nwaanyị ọma mmiri Ochendo. Otu akara ekwentị ka m nwere na WhatsApp 081-861-13606. Ọkịja ka isi anụ onu m ihe ala local government dị na Anambra State. Onwe ajụjụ ị nwere na nwa nkenke oge m nwere ịnọ ebe a. Onwe ajụjụ ị nwere patenu na ihe a nkụziri patenu ihe dị na di mmụọ ife dị na di mmụọ enwe ajụjụ ị nwere na ya ejụọ m ị nwere ohere kịta ịjụ m ya bụ ajụjụ aga m asa gị ya otu m siri wee malụ. Esther Bartholomew agwụ akụzibuola m ife dị na agwụ. Ị na-eso my teachings ị ga-afụ my video on agwụ. Agwụ is your energy of creativity. All forces so gị. Agwụ bụ mmụọ so gị. Agwụ bụ ife so gị ihe dị iche ndị iche dị n'ebe ị nọ. Agwụ gị bụ ndị iche dị n'ebe ị nọ. The energy dị nya your creativity energy. Ọ ya bụ agwụ gị. Ihe ahụ na-agwa gị ihe ahụ na-akparị gị ụka ihe ahụ na-agwa gị mee ihe dị ntu a na ọ ga-adịrị gị na mma. Ihe ahụ na-agwa gị were afịa nke alụ ọrụ na ọ ga-alụ ihe dị ntu a ọ ya bụ ya agwụ. Ọ ya bụ ihe agwụ pụtara. Yes. Also, Favor on Didamaka, I saw a river in a dream and there were so many huge snakes and I was stepping and playing with the snake without being bite. If for sure that you have a river connection, you are from the river. If you don't get a milli, for see agwo. If I enough be your family, your marine family.
ife nlọ gị ahụ na-ezi gị ihe a na-egosi gị ihe ahụ na nlọ ihe ha na-abịa na nlọ eme ka ị mata ihe ha na-atụrụ anyị ka eme ka uche gị bịa bụ na ị nwekwala otu ndị mmiri ọ ya bụ ihe izi nlọ ahụ na-agwa gị ịbụrụzi onye aghọtara ịbụrụzi onye achịkọtara ibidozi ime faya ibidozi isi ọprut ibidozi ịchụ ya ọsọ ibidozi isi ha ga-alụ onwe ya mgbe ahụ fatọn zie megidebe gị nwa so ife nlọ ahụ ịlọ ọ na-egosi bụ inwelu marine connection n'inwe marine connection ọ bụrụ ajọ ife ọ bụrụ ife ọjọọ n'inwelu marine connection some people ga-agwa gị nọọ ihe ọjọọ nọọ ajọ ife gị chụbafa destroy ba ha cancel ba ha ọda enwe isi ọda work appeasement ka ị ga-eme ọ dịrị gị mma isi a ajụọ gị oyi Romeo Uchenna, I would love to meet your girls if nature allow me. Date and marry one is one of my dream. Oh, ya gazielu gị Romeo Uchenna. Ndị a na m elu gị dịka ọchịchọ nke obi gị si wee dị. Ya gazielu gị ise. Asa Savage, I have a dream many years ago. I slept with my spiritual wife. But as time goes on, I refused to stop sleeping with her and she cursed me and said that I will suffer. You have not appeased her. Oh ya butichi na mmelu tata. Appease ya. Jenafa Asa Savage. Jenafa ka afa gwa gị ife ọchọ ka iwelu mee ya appeasement a. Ka afa gwa gị ihe a na-ana gị. Ewelu ife dị ntu anye ya. Obie inwele onwe gị kọs anwa akwụsị. Imere ntu ị ga-anọkwa na awalo in penury. Ị ga-anọ na ife isi ike. Ọ ga na-agbachiri gị ụzọ. Catherine Umezinwa, call your number again. 081-861-13606. Oyabo, the only WhatsApp number. I have a direct line. But before I give you direct line, you must have come in contact with me through WhatsApp. Or I can jeku only one WhatsApp number. You get one with it. If phone numbers on our bronca, man or bromoa. Na wage. Yes, or be Davola. Since I'm not from Anambra, can I come to Anambra and do my agwu? I'm from Imo. Me agwu gi na bono. Otu ibu onye Imo, je n'Imo me agwu gi. Ị ga-afụ ndị dibịa n'Imo steeti. Ị ga-afụ ndị dibịa nwere ike ime nwuru gị agwu n'Imo steeti. Ọ dịbe ndị na-alụ ọlụ. Ọ dịbe ndị na-alụsi ọlụ ike. Je n'Imo me agwu gi, ọ bụ Davola. Je n'Imo me agwu gi ka ọ dịrị gị mma ise. Esther Betlomi, I have explained this. Awu, I have explained it. Like how much will it take me to set my awu? Mgbe kwado ime awu, ịkwadozi ime ya na ịkwadozie n'ime ya, agba afa agwa gị. Through afa ka ga-esi ma ife agwu gị ga-cost. Ụdị agwu inwe, agwu dị iche iche. Agwu inwe ga-determine ka ga-esi set your agwu, ka ga-esi wee jikwa agwu gị. Ụdịla agwụ inwe ga-determine ka agwụ gị ga-adị. Ka ị ga-esi mmadụ nwere ike ị na-emere onwe ya biznes o mee agwụ. Ọ bụrụ iwu na onye mee agwụ ọ bụrụ dibịa. Olesi ma ọ bụ agwụ dibịa malụ gị. Ọ bụrụ iwu na imere ana agwụ bụrụ dibịa. Mmadụ nwere ike na-alụ ọrụ oyibo ya. Mmadụ nwere ike ịnọ in another field. Ọ bụrụ na o nwere mmụọ agwụ mee agwụ ya wee nwee ike na-emekwazi ihe ọ na-eme. So ụdị agwụ so gị ga-determine ka a ga-esi wee mee ihe agwụ gị. Daalụ. Amarachi Genevieve, is it possible for one not to do Ibu Mmiri? Not to, but only for that person to settle her spiritual spot? If so, ọ bụrụ na anwe ike ibukọ ya ọnụ, settling of your ime appeasement spiritual spouse gị na isetụlụ ndị otu mmiri gị. That is na ọ bụrụ na mmiri ka isi. Na ọ bụrụ na ije na n'afa, afa na-agwa gị na onye mmiri ka ịbụ. Ma ọ bụrụ na ije na n'afa, afa na-agwa gị na mmiri ka isi wee bịa ụwa. Na onye otu, na onye mmiri ka ịbụ. Appeasement ndị mmiri gị agwa gị na ife eji eme ya dị iche. Ife ndị a ga-akwakọizi na nke spiritual spouse gị, nke spiritual, nke marine husband gị dị iche. Afa ga-ekwu, afa ga-ebu ụzọ. Amarachi Genevieve, afa ga-ebu ụzọ ka a wee mara ife ha na-ana, you in particular. Agara eji ihe eji wee kwala onye a wee kwalụ gị. Ọ bụrụ ife dị n'ibu onye a ga-adị n'ibu gị. Otu ada abụ ofu. Otu dị iche iche. Ife otu mụ chọrọ ama mbụ ife nke gị chọrọ. Ife otu mụ na-ana m ama mbụ ife otu gị na-ana gị. Onye ọbụla ga-adị ka otu ya.
onwe onye ị ga-afụ otu ye onwe ndị ya bụ ọbụla onye dibịa ọbụla onye eze nwaanyị ị nwere ike ịfụ ndị otu ife onye eze nwaanyị ọbụla onye bụ dada ọ ka otu ya dị ọ dị ka otu ya so ka m ga-agwa gị na otu dị n'iche n'iche otu abụrụ ofu ị ga-adị ka otu gị ka ị ga-adị ka otu gị ga-adị ọ bụ na otu gị si gị raa alụfụ isi ịra isi ibube dada ọ bụ na otu gị si gị dozigbo dị na afa na-achọ mma ị na-achọ mma ịma na otu gị bụ otu na-achọ mma so Amarachi Genevieve a ga-ajụ ese n'afa ajụ ese n'afa chọpụta ife ọ bụ na ị bụ onye mmiri nke izizi afa ga-agba ma ị bụ onye mmiri afa ga-ekwu ihe a ga-eji wee mee appeasement dị mmiri gị ma ọ bụ na ị nwee dị mmiri na ndị otu mmiri gị ọ dịrị gị mma daalụ ya gazie Nwanneka Oluchi eze nwaanyị biko what is agwa how do I know if I have agwụ consult afa Nwanneka jee n'afa jụọ ese ije n'afa jụọ ese afa ya agwa gị bụrụ onye agwụ so afa gị agwa gị na agwụ so gị gwakwa gị ntụ a ga-esi wee jikwa agwụ gị depending on ụdị agwụ so gị ọ bụ agwụ dibịa so gị kelee ụdị agwụ nka na ụzụ ndị a na-akpụ ife ọkpụ ọ ndị agwụ dị ihe ahụ agwụ nkụzi agwụ dị n'ụdị na ụdị o ji ama mmadụ ọ ije n'afa ịmalị ya ịmalụ ntụ a ga-esi wee dozie agwụ gị Chidimma adịrị gị ọ dịrị gị na mma ya gazie Samuel Onyinyechi please what does it mean to see ladies wear white wrapper dancing in my dream and in process they naked themselves inwelu spiritual mates inwelu otu na mmụọ esi na ịfụrụ ụmụ agbọghọ ka ị na-afụ ihe a ladies fa na-agba egwu ha marụsịa akwa white wee na-agba egwu ihe a bụ otu gị dị ihe ahụ Samuel Onyinyechi ịgba afa ịchọpụta afa ga-reveal ma ọ bụ otu ka ị nwelụ otu mmụọ ka ị nwelụ ka ọ bụ nwunye mmụọ ka ị nwelụ afa ga-reveal ya gwa gị ihe ị ga-eme ka ọ dị mma Crown Denny what does it mean to see yourself in the sky touching the stars and the star was all over my clothes it shows greatness Osholu greatness if star it's an if star in your dream you are touching the stars Osho that nigga did great malot ihe kwesịrị ime activate malo forces with you agbaghalịzina adịzina confused adịzina discouraged malo mmụọ ndị so gị activate ya fakafa n'ọlụ ọlụ ka akala aka gị pụta ife ka star gị chake ka ị pụta ife ya gazie there's one man that has been disturbing me for marriage and I'm always worried to know if he's truly my husband. Yesterday I dreamed where I went to get food stuff. Yes, where I went to get food stuff for my introduction in the dream. So I now called the man to come and do the introduction, but he said he's not coming. Gbafa inwere ike inwe di mmụọ gbafa ọbụna di mmụọ gị na inezighi anya ọbụna di mmụọ gị na inyeghị oke ọ ga-abịa ibuga agha ma ị nụọ dị ife ọ ga-abịa ịghasa dị enu a na ị chọrọ ịnụ ọ ga-abịa ibuga agha ọ ga-abịa ịkwasasịbalụ gị ihe ọ ga-abịa enwenugo onye ebisie kaadị na ndị dị na-abịa nwoke atọ ọnụ ma isi n'ọhịa ebisie kaadị na dị na-abịa ịnụ nwoke atọ ọnụ ọkọlọ ọzọ jebe onye ahụ na-eche mebi na ụmụnna nọ ndị vileji na ha abịala ndị vileji na ha etinye n'aka na ọha na-askatị ya ọ ya ka afa ji dị mkpa onye na-eje n'afa ada anwụgbuo ife ada emebinarị onye na-eje n'afa ije n'afa fa ya agwa gị ihe ndị kwesịrị ime ọ bụgodu di ya onye a na-abịalụ gị di iwere afịa jee n'afa fa ya ekwu onye gị na ya ga-ebinwu onye ị ga-anụ onye gị na ya ga-ebinwu n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla onye ga-abịa likwidate gị onye ga-abịa o nwere ụdị ya anụ okpuchie star gị o nwere ụdị ya anụ ọ dị ka ị ga-arise nọ di ahụ adochi ya gazi bido from square ya ebido n'isi o ji adị mkpa ihe niile mmadụ na-eme ka ị na-ajụ ese ka ị dị sure before ị na-abanye n'ime ya ka ọ dịrị gị na mma Tijani Abdul sị speak English yeah ewo onye Igbo ka m bụ yes ndị ọcha da-asụ Igbo a na-asụ o see I'm very proud of my language I am proud of my tribe onye ọdịnala na omenala Igbo ka m bụ that is why m ji asụ Igbo ọ bụrụ na ọ bụrụ sị tapịa bịa n'oyibo that I cannot ọ bụrụ na mama ntapịa nwa oyibo ọ bụrụ na m amara ife m ga-agwa ya ọ bụrụ na m amara oyibo m ga-asụ wee drive my point ghọta ife m na-ekwu
maka na ndị ọcha bụ fabia ha sụọla anyị English ịda anụ n'akpa gị ị na-anụ n'akpa gị ọ ihe ndị ọcha na-eme. So onye Igbo ka mbụ, that is why nji asụ Igbo aghọtafere m biko. Mana ọ bụrụ na ife na-akụzi na ọ dị gị mkpa na ịchọrọ ịghọta ya, you can chat me on WhatsApp. Aga m brief lu gị in English language were English brief olu gị ife na-agwa gị inwe ike ghọta ihe m na-ekwu. Daalụ rinne. Obere oge m ga-ebido ịchịkọta na ya bụ live video. Ọ ka bụ onye nke gị Ọma Mmili eze nwanyị Ọma Mmili Ochendo. Ọ ka bụ ya na agwa gị okwu n'ụtụtụ tata bụ ụbọchị afịa Orie. Ya dịrị gị mma n'ụbọchị tata. Aga m abịa na nchịkọta this live video m na-eme. Cheta na ọ ka bụ Ọkịja ka m nọ, Ihiala local government dị na Anambra steeti. O nwere ebe ọzọ m nọ, anọ m Ọkịja. And otu akara ekwentị ya m gwara gị ka m nwee na WhatsApp. Ekwena mmadụ scamụọ gị, ekwena mmadụ scamụọ gị. Ana m enweta complain. Ekwena mmadụ scamụọ gị. 081-861-13606. onye afụnye gị nọmba ọzọ mara na ọ bụrụ m nwa ka ọ na-agwa gị. Ifugodu my picture ebe ahụ mara na ọ bụrụ m on the scammers. Abams Nwanya. One dibia said I'm working with only feminine, that someone is using my spiritual spouse. Could this be true, mommy? Consult Alpha to know. Ọ bụrụ ife niile agwa gị bụ nke bụ eziokwu. Nwere onye ga-use your spiritual spouse against you. Your spiritual spouse can be against you depending on otu isi so ya. Di mmụọ gị nwere ike ibuga agha depending on onye nwa gị na-ebuga agha direct n'isi onwe ya. Onwere onye nwere ike iyuzie. Yes. Onwere onye nwere ike iyuzie against you. On gị nwa ka gị na ya nọ na-agbata. On gị na ya nwere okwu. Gị na ya ji afịa. Onwere onye ga-abịa iyuzie against you. And if you have settled your spiritual malụ ma ihe melu gị ọ ibu nkewa. Akwalụ gị ibu nkewa ka njọ. Inwe otu mmụọ, inwe otu mmiri, inwe otu mmụọ. Ọ bụgodu nke ndị mmiri ka ị nwezi depending on the rim isi. Akwara anya ibu nkewa ọka njọ. So mụ na-aka m ịkpọ ya appeasement. Dam ịkpụ ya settlement. Eme settlement a bụ gị jebezie, achọzi m jebezie. Ịmalụ nke emelụ gị, malụ ngwongwo akwanyelụ gị n'ibu. Malụ ife agwa gị nọ ya ka emelụ gị. Ka ọ ghara ibe imesịa ọka njọ. Daalụ. Non-native doctor. Okay. Ọ sị na onye nke a na-agwa m na their hometown na-enwero native doctor. Ọ bụ Idavola. Ọ sị m na enwero native doctor and ya kwuo ụdị ife a onye ọbụla ya achịbi ya ọchị. Onye ọbụla nwere ike ghọtafebe ya. Nke ahụ bụ eziokwu. O nwere ebe ị ga-eje ịma mfụ ihe ị ga-eme bụ jee n'ikwu nne gị. Ọ bụ Idavola ebe esi lụta mama gị. Jekwu ndị ikwu nne gị. Jekwu ndị ikwu nne gị gwafa na agwụ na-enye gị nsogbu. Na agwụ na-edistọb gị ka ịmara ihe ndị ikwu nne gị ga-agwa gị. Ọ bụ na abịa na be nna gị ma ọ na be di gị na onwero na dibịa anọrọ ya. Dibịa ga-anọkwu ya mana ọ ga-abụ ndị dibịa iru abụọ. Ọ ndị dibịa na-eje ụka agọ mmụọ. Dibịa gọba ọjị gọsị ọsị in Jesus name. Okpe n'afa Jizọs. Ndị omenenu, ndị ofu ọkpa dị n'ịgọ mmụọ, ofu ọkpa dị na ije ụka. Dibịa ga-anọbụ na mana ndị dibịa iru abụọ. Nwere ọzọ ekwetara, nwere ọzọ ịchọ ka ya bụ na ọ na-eme dibịa. Ije na be dibịa fụ Baịbụl. Ije na be dibịa, Baịbụl adịbe dibịa ọfụ adịbe dibịa. Ọ gwarụsị gị ịchọ ka eso ya n'ụzọ ụka. Ofu ebe ka ya akwụ. Ịma mgbe ịbụọ ya akwụ ofu ebe. Ịma mgbe ịbụọ ọsịsa alụghị Baịbụl asịghị anyị dị n'Igbo anyị dị n'oyibo anyị asa Baịbụl anyị esi na Baịbụl gbaa afa ka ọ bụ ka anyị si alụghị ọ bụ ka anyị agba afa anyị esi n'afa gbalụghị dibịa kpecha ekpere ọsịghị n'afa Jizọs onye ọ na-aghọli onwe onye iru abụọ. Dibịa ya nọbụ na anwa mana ndị dibịa iru abụọ. Nwere obodo na-enwero dibịa mana ya bụ ndị dibịa fa na-eme dibịa ha nọ n'ime chọọchị. Ọ dị ntu a agwụnyekarịa gị nsogbu jebe n'ikwu nne gị ka ị mara ihe ndị ikwu nne gị ga-agwa gị na ntu ị ga-esi wee soro agwụ gị ka ọ dịrị gị mma ka ihe ọma meelụ gị ka ọnọdụ gị gbanwee ka ị nwee ọṅụ imeri ọ ga na-achịga gị arụ. Yes. Amarachi sị m, can someone have one or two agwụ like agwụ be nna na agwụ bụ ikwu nne? Ife na advice onye ọbụla na-eme agwụ bụ ife ị ga-emebe ezumezu agwụ. Agwụ ikwu nna, agwụ ikwu nna nke eji alụọ nke iche agbachigata azụ abịa lụọ nke iche. Ị ga-alụkọta agwụ gị agwụ ikwu nne agwụ ikwu nna. Ọ ya bụ ezumezu agwụ.
alụkọta agwụ gị ọnụ butuolu gị ezumezu agwụ gị. Ọ ya bụ ezumezu agwụ. Ezumezu agwụ kọnetịrị ma ebe ma ikwu nne gị o, ma be nna gị o, ma ka iji bịa ụwa, ọ kọnetịrị ya tugeda. Ọnya bụ agwụ zuru ezu. Ọ ya bụ ihe a na-akpọ ezumezu agwụ. Abịazie na agwụ gị anwe marazie aka agwụ jiri daa gị. Ịma ma agwụ gị ọ bụ nke mgbọrọgwụ na mkpa ahịfịa. Agwụ gị ọ bụ agwụ afịa, ọ bụ agwụ afa, ịbụ dibịa afa, ịbụ nke mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ịbụ dibịa nka na ụzụ. Nke ọbụla esi na ya wee kpọ gị ọlụ, ikwudosi ike na ya, mmụọ ga-ebuni gị enu. Ịchọpụta ebe esi kpọọ gị, kwụrụ na ya. Emena ka ị dị ka onye a. Agwụ mụ na gị ama mbụ ofu. Nke ahụ eji kpọọ gị ka ị ga-anọ na ya. Efia ndị mmụọ agọzie akara aka gị. Ịghọtago? So ọ ya bụ ezumezu agwụ. Ma agwụ mmiri o, a ga-adọtụkọta agwụ gị ọnụ. Agwụ ga-ehiri zuo ezu. Ma agwụ si be nna gị o, ma agwụ mmiri gị o, ma ihe niile. Ọ ga-adị na agwụ gị anwa. O wee dịrị gị mma. Honors Emodi, daalụ rinne, ya gazie. Ana m achọ ịchịkọta live video ma. Really? Hey, anyị egbuo n'oge. Ọ nchịkọta ka anyị na-emezi. Ọ ga-adịkwa n'oge ọzọ. Inweta life m, share ya to your friends. Invite your friends on my page, Ezenwanyi Oma Mmili page. You will be getting more life and more videos. Once you are sharing, I gonna have more videos and more my live videos. Ina akuziri gi ihe dị n'ọdịnala to the best of my knowledge. Agwa ngi n'ọdịnala bụ amasi. Onye ọbụla sị gị na ọ na isi ka ọdịnala ụlọ. Gbaba ọsọ ị na-agba aka gị na ụkwụ gị na-akụ gị n'azụ isi. O nwere onye mmasị ife dị n'ọdịnala. O nwere onye mmasị ihe a na nya bụ ọdịnala ọdịrị ya n'isi. I will teach you to the best of my knowledge. Cheta na ọ bụ Ezenwanyi Oma Mmili Ochendo. Ọ ka bụ na Ọkịja ihe na local government ka isi anụ onu m. Ọ dị na Anambra State. Otu akara ekwentị ka m nwee 081-861-13606. Ya bịa ma alụ gị mma tata bụ Afiorie. Ọmaka ma alụ gị tata. Ọfọ na-agọ n'isi gị taa bụ ọfọ mmepe ụzọ, ọfọ nwere onwe, agamụ n'iru, ife akụ, ihe enwe, ogologo ndụ, arụ isi ike, udo na ọganiru. Ihe ọbụla itinyere aka ga-agaziri gị. Ihe ọbụla i chere n'obi, ị ga-eme ya n'aka. Onye si na ịma ndị mma, onye afọ bụ onye na-ama ndị mma. Onye si na ịma nga n'iru, ezumezu mmụọ so gị bụrụ gị agha ife, bụrụ gị agha nzuzo. Ọ ga-adịkwa n'oge ọzọ ka ọ dịkwa ka emesịanụ. Ọ bụ na m asanwuru ajụjụ gị, ị nwere ike ịchatị m on WhatsApp. Aga m respond gị to the best of my knowledge. Ya gazie, darụrị nne ka emesịa.